Awuda Nnobi comes the Fadia, Menitia. When you went away, and knew you was in you were sitting when you tell me in go. When you went away, and knew you was in you when you went away, and knew you was in you. Even you, this is so much to Punelmo. When you went away, and knew you was in you. Tibu Zobu, Sewa TV near. Ugo chine lusawa so nyana mnianika Basoke lonye Kokeli vogabunu Basi chike lonye nu Kokeli vogabunu Oyera bife na chie konoa Kulo nye mulam Nwene enu ewe meta Oni wene wewe sina Awuda Nnobi eze Chinakwu eze n'igandilimo enolem onye iwe na-enwe n'enu ya ewezi n'iwe onye iwe na-enwe n'enu ya ewezi n'iwe tibu nzọbụ so onye ọzọ bụ n'anyị ọnwụ mgbawa obi one bụ n'ọgọ nwoke ọ na-anụ my step cousin tuburu ebe mba ọfa akọrọ Kito Bruna na Emre and Adimba friends. Long time ago. Because to all with the man, I usually guide you. I can't be in there. You go out why? You go out why? Of course, I am there. Then when you pay a different because I find a one day one. Where I come home, I said when I'm home, no, I didn't mind. I'm mad at whatever. It's not the end of life. Life continues. Oh, yeah, we can go to that road because whenever it's whether it's I actually the guy. God knows the best. Only when the wind and all, yeah, was anywhere. If I tell you this is so much, you could yell more. Only when the wind and all, yeah, was anywhere. So when I've got you up, now I am a Obiora. Okay, see me. No, I don't know, because one Madrid in a month. When I want to know to have a like, I will marry Bono and no go away and see them. Sewaent
baba motane saya bi we mo n'obodo sienti chame guma lebule gumu we tiele ya ndozo baba motane saya bi we mo n'obodo Sewa lebeko nyala ya nyawu Shigurama, Nasi Nagurama, Obi Garini Mummi, Maprala, Ia Iber, when you also get me, Imapane Nua. Machu keyboard and Obele. Ozo, we, Azabi, we no, brother. Opiadada, cargo company India. Sobada. One neck, economy. Sewa TV nesetie wanda kwachanje monu UB investment ogaranya obi ocha so give up you some no amo wanda kwachama biawana our patron na baba akwa wanda kwachanje aba oye weli no weli be I give up you some no I give up you some UB I give up you some Water, I give up you some, Neno. I give up you some, All one of them can have a cousin, Paschal Obiora Ifeanyichukwu, all my cousin brother, all my own mentor. But all the go the all to Awuda Nnobi, Ede Obodo Oha, and I had a value to much Sewa TV ma biawala, nekwa sewa ma biawala. Asike kwani amere yande, yande lu ayaga du yogu. Sanya gara nu ila nyai, na gara nu wabari na nyai. Yo eme hanu wakeja kuyube. Yo eme hanu wakeja kuyube. Naturally, I give them. Sewa TV. I see Jesus Maggie. Yaga Maggie. Moretale Beno. Bile Beno. Ajefola. Sabada. Silenci. Zabada. Sewa Biabana. Sewa Biabana. Sewa TV. Sewa Biabana. Ogara Nnobi Asa. Sewa Biabana. Sewa TV. Abialugodo. Sewa Batago. Sewa Bialuna. Sewa Bialuna. Happy New Year, my name. They come to my name. They come to my name. They come to me. They come past my name on the Java. Pastor Munika Dilimo. Pastor, you can do it. Ogala, you'll be at the Ostano. You don't get to the look at some. 2022 Kakalimo. I will leave the pastor. Pastor Monica Gelele, Pastor, I don't want to. Happy New Year.
L.G.A. Kuma gwara ndị otu m bụ na nwanne ya hapụrụ anyị nọ n'anya mmiri ọzọ hapụrụ anyị orihe ụlọ ụwa etago omekwa enjoyment unu ya ọ lụgwere n'ụlọ rocha unu were ọbahadụ ndị n'ụlọ were nwụọ wee hapụ anyị so obi anyị bụ obi ya ha anyị adịrọ hapụ etago ya adịrọ hapụ etago so Sewa kama wane Oliver. Oga Sewa. Bela kuti. Ano na ba na WhatsApp. Alma. Akonti. Chineke na ndu obi na ndu. So be na anonya. Oh, Ju London. The Queen of London. That we dey here. We open here again again for 1 minute. Ababa na picture. Depend on where God. Oh, I am very high. That we dey here. Dobe na n'ezie, dobe na aka nne ya. Ka ọ nọdụkwara ebe ahụ na-agboro anyị mkpa maka ndị mmụọ ka egburu ndị mmadụ karịa ndị mmadụ etinye bụ ndị mmụọ. Ụmụaka ọrapụ onwe onye nje na nke ya unu adị mma mana anyị ihe ndị dị ọgọdọ ọ bụrụ na edepụtakwa 10 50 years unu nke ọ ga-atụ na amasị ọzọ nke aha dị tọrọ ha ajọ mmụọ tọrọ ha ajọ mmadụ tọrọ ha ọjọọ emenụ tọrọ ha ọya ihe ọbụla ihe ọjọọ na-abịa n'ihe ọrụ ha nna ha ọ dị versatile ọ gụbara ahịa ọ bụ excellent ọ gụbara akwụkwọ ọ bụ excellent unu bụ ụmụazụ unu na Amerịka unu na Canada unu ga-agụba akwụkwọ ọ bụ excellent ya ga-eji unu deji ikwu akwụkwọ jaka unu jaka ndị ga-eweta unu n'aka nweta aka akọ ya na anyị bụzi ndị nna ukwu a na-ayọkwata udodobe anyị mana dịka m si ekwu n'ụtụtụ ọ bụrụ na Chukwu si na nga anọ 90 ọzọ mana ọ bụrụ na 90 ka ọ si na nga anọ mma anọzi ya onye kwena ka ndezie tribut na ụmụnne m n'aha Jizọs agba nwanne
ọ na-ebudo nke Ifeanyi ebe Ifeanyi ka nka n'ihu na ahịa ihe na-ebịara ebe anyị akpacha ozu were ozu na ahịa anaghị esi kpachara ede ugwu ikpeazụ ndụ ka ahịa dị n'elu ihe na-eji nye ugwu ikpeazụ onye nwe anyị ewechi mmajikwa mmaji n'aha na-anụ ọnụ ma ọfọ ihe ọma ga-emere onye ọbụla bụ ndị Nnobi tutu bụ ihe ọma ihe iru uju amadị ihe mmedo okporo ụzọ amadị ihe ya niile ọnwụ ike amadị onye si nke anyị magoro were na zere mmiri onye si na ọ na-achụ ọ na-achụ ọnụ ọchụma na onwuru anyị mara enwuru n'owude ya na onye nwuru ụnụ etu a ka m si bịa na ọ ga-adịrị anyị onye mma mgbe a na-asị na ihe ọma ga-emere anyị n'ụtụtụ mere ụnụ na-ehi mere ụnụ n'abalị ele aka m si bịa na ọ ga-adị mma n'ọfọ ise. Everybody that attended this funeral, may the Lord lead them safely back to their various destinations in the mighty name of Jesus. We thank each and every one of them that participated in my brother's funeral. We appreciate that. House of Sewa Entertainment, Sewaent TV, promoting African culture, custom and tradition. If you love what we are doing and you want to support what we are doing or promote and advertise through this medium, contact us on the numbers displaying on your screen. To watch more videos, visit our social media handles. Subscribe to our YouTube channel at Sewaent TV.